ekele onye ọbụla bụ onye Igbo, nwa afọ Igbo, onye nne onye Igbo, onye nna, nwa agbọghọ Igbo, nwa okorobịa Igbo, nwa agbọghọbịa chọrọ ka a lụọ ya n'Igbo. Ana m asị unu mma mmanụ ka ụbọchị taa mara unu mma. Ọ ga-adịrị anyị mma n'Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma n'Afọ, dịrị anyị mma na Nkwọ n'aha Jizọs. Amen. Daalụ. Adị mma Chief Imo ka anyị gbapụ ya ọsọ n'ozugbo ozugbo. Kedu onye bụ Chief Imo? Kọwaa onwe gị. O nwere ndị na-ezite ozi ebe a na-asị onye bụ Chief Imo, ama m onye bụ Chief Imo, mana ọ dịkwa ka ọtụtụ ndị mmadụ mara gị mana ha amaghị ebe isi. Onye bụ Chief Imo, ebee ka o si? Chief Imo wo ezigbote afa m bụ longinus anọkwute ya anọkwute ihe ọma because anọgidere m nọkwute ihe ọma. Onye ọbụla dị ndụ ga-anọkwute ihe ọma. Ọ ezigbo afa m bụ ihe a. Abụ m onye Imo steeti. Abụ m onye Imo steeti. Bụrụkwa nwa afọ Ekwe. Abịarute n'Imo steeti abụ m onye Ekwe. Abịarute n'Ekwe abụ m onye Ụmụduru Ekwe kpọmkwem nke dị na mpaghara Isu local government. Yes. Ọ wụ onye Chief Imo. Chief Imo wụ onye na-eme ihe egwuregwu, onye eji ekwuru ekwu mara ihe m na-eji eri nna iwu okwu. M ga-ekwu agaghị m eri mbọsọ ọbụla ihe mere m n'ọnụ mara na agụrụ agụgbuola ụmụaka. Ihe m ji sị ka ọnụ m dịrịla m onye ụlọ hapụrụ m ịgara ịkụ m ọkpọ kụọ m ya n'anya hapụrụ m ọnụ m. Hapụrụ m ọnụ m n'ọnụ ka m ji eri. Ọ dị mma Chief Imo, ya anabatakwa gị ọzọ. Longinus anọkwute ọkwa ya? Yeah. Yes. Aha ya maka bụ aha ya mana Longinus anọkwute nwere ihe gbasara Chief nke ihe nwere ihe gbasara Imo. Ebee ka isi wee konukọta Chief Imo? Nne mee na ihe nkonukọta thank God na ịkpọrọ ya nkonukọta. Ejikwa m aka m zụrụ okpu red kpuru n'isi ji m nwaji aka m kpunye onwe m okpu a because gị chere mgbe mmadụ kpigere okpu a enwezuru m ya afọ n'ime moto m ebe a ka m wee nwayọọ kpụpụ ya kwanyere onwe m ugwu. Nke a wee eze m jiri aka m chie onwe m. Ịghọtago asị na ụkwara oge ọ daa adị ihe nwoke toruru oge ya bụrụ ụsa. Ihe ọbụla nwoke ruru oge ya awụghị ụsa ka ọwụ. Nwa lechara anya enwere fim m mere mgbe ahụ. Nchọgide aha na onye a na-ewi Ọsọfịa bịara na-ewi amara ya wit Ọsọfịa. Mr. Ibu amara ya wit Mr. Ibu to m na-achọ enem aha ga-awụ akpọ ya o metụ ụwa niile na onye ọbụla amara aha na-aga enwenye m na ya ga-azọ ya azọ. Nsị mbọ m zaa Anambra, nsị mba agaghị m aza Anambra. Nsị ka m zaa Enugu sa mba ka m maburula m Imo steeti anya abụ ya n'isi m ka m mara otu ọ ga-arị. M buru Imo tụkwasị ya n'isi m ya na-akwụ Imo nsị mba na ọ ga-awụ etinye ya Chief Imo anụnwa na ọ ga m mụrụ aka m tiga ya Chief. Nne m ya asara ọkụ ya na-akwụ ebe niile Chief. O otu m siri zawa Chief o otu anyị na otu esiri gbuo onye ịdị mma aka gị chi onwe gị Chief Imo niile ka m jiri aka m shi onwe m and ọ kara m mma for now. Kemgbe ahụ ị boro onwe gị Imo n'isi kedu ka ndụ gị dị? Hey, ndụ m agbanweela o. Ebe ọbụla m gara ọ wụ sọsọ aha ahụ na asị your good name ga-akwara gị ụzọ ebe ụzọ adịrọ. That name na-akwara m ụzọ n'ebe ụzọ na-adịrọ. Enwe ebe m anaghị aga m rute ha n'anụ na ọwụ Chief Imo. Even ndị ugwu bụ ndị uwe ojii na-anọcha n'ụzọ na-akparịga ndị mmadụ. Who are you? Iwe onye? M sị ha abụ m Chief Imo. Ndị tụkwasịzie ya worldwide ha ala azụ. Ha ga na-eche ma onye ọwụ Commissioner of Education, onye ọwụ Commissioner of Women Affairs, onye ka abụ Chief Imo worldwide n'isi ha ala azụ ma agafere. So aha anwa agọziela m o mere m ihe o mere m ka ọ karịrị akarị ka m dabịa na-akọfusiwa akụkọ mana ilegodo m anya from my look ị ga-ama na aha haziri m ọfụma mee m marịkpa m rịka ya. Ọ dị mma isi gị tụgharịa ka ile anya ya ọfụma mana ọ dị ka ọ n'ime ụgbọala ka ị nọ. Yes, I m somewhere ịma na anyị kwesịrị ibido by 12.
so enwe ebe m rushịrị ga ebe m kwesịrị ịga by 2 so m sizi ka m rush aga ebe ahụ so ọsọ ka m nọ na-agbata a na-akpọ m time a na-aga so I have to park somewhere sị ka m nọrọ here kama ọ ga-awụ na ndị fans m na unu nwachere m eche kama ka m chee onwe m eche ọwara na-agba m ike ipụ ndị mmadụ wetin aṅụrụ m kai ihu na ihe ji wee kwesị ichi gị chief ahụhụ gị nwa ga-echizi onwe gị anyị echela gị Chief Imo. I know. Ọ dị mma BBC News Igbo ka ị nọ anyị na Chief Imo na-akparịta ezigbo aha ya bụ Longinus Anokwute ọ bụ onye Umuduru na Ekwe n'Imo steeti kwa ya Ekwe n'Imo steeti akpọtara na Yes. n'Imo steeti Iji ya kpọmkwem. O jiri Tinye ya kpọmkwem. aka ya bụ onwe ya Imo n'isi ka ya bụrụzie ma bụrụ dị Imo tọkwasị ya n'isi m ya na-anya gbuje m na-ebu ya kama ọ ga-egbu m malite ya bụ ọrụ ịkpa ọchị maka ọ dịzi ịmara isi na ọ ekwurekwu ka iji eri kedu ka isi malite ya bụ ekwurekwu banye ọ bụrụzi ekwurekwu ka iji wee na-eri nke kedu ka o si bido a sị na ọ Chukwu na-eme eze enwere egwu m gụrụ mgbe ahụ m sị na Chukwu si n'afọ wee gọzie m one of my albums then Chukwu si n'afọ anasị mgbe Chukwu kere mmadụ n'elu ụwa ka o kere ihe ọ ga-abụ ekwenyere m na emasị na a na-anara mmadụ akara aka olesi ọ bụ na akara aka gị ahụ ịkwadoghị ọfụma rụọ ma mezie omume ma ọ mebie ezi ndụ banyere ime ka akara aka gị bụrụ ihe chawapụtara achawapụta so kamgbe m gbara wụrụ ụmụazị ọ na-awụ ebe ọbụla m pụtara kwụ mgbe m jiri mata ihe mpụta ebe ọbụla dụrọ o nwere okwu onye ọbụla ga-ekwu nọma nwụda onye ga-achọ so many of our people nọ nga ama onye ngwu mana m kwụ ha n'ofu okwu ahụ even some people ga-ahụ m ka m na-abịa ha bido chịwa ọchị na-enwere mbezi mgbe m nọ skuul ọ na-amụ apụọ breki taa agbakọ bukọta oche inwe ike na-ajụ gịnị na-eme ebe a na-eme crusade asị mba n'ọwa ụlọ nche na ndị mmadụ anyị na-akparịta ọchị a na-eme na-afọ editi na na-aba so ihe niile ebidoro taa mbido na-ekwu ya so mgbe m bịara gaa Lagos m mechara m gacha secondary school ma gaa Lagos ka mụ na my brother biri n'ime Alaba International mgbe ahụ m bịakwa na shop my brother m gara ịzụ ahịa for wee ekwurekwu mkpụrụ m shi line ka m gafere line otu ka m na-ekwugharị ebe ọ na m gara m steji ndị mmadụ people agbakọ ha na-achị nwanne m nwoke ma ya chọrọ m bịawa ebe ahụ sị m legwara anụ ọhịa bịara Lagos ọ bụ ihe a ka ị bịara arụ so mgbe ọ bịara lelee anya ihe a karịala ya sị mba nchọzi ịpụ ya sị m gawa iwu support me nye m ego sị m go achọrọ m ịga National Theatre enwere ebe asa na-eme fim achọrọ m ịga ọsị m gawa so m bido na chọọchị onye chọrọ ime wedin m yọọ ha biko ka m mere unu MC mụfọrọ enye m 1000 from the first day m nara ego for MC 1000 naira ka one brother nyere m those days 2001 onye m 1000 naira and emere m ọfụma ndị mmadụ obiọma akpacha ha otu m shiri organize chọọ okwu kwuo okwu ka nwa azụziri ọfụma odo mgbe ahụ adị m nkiri nka ha mee m appreciate onye ọzọ akpọkwa m na bachelor's night ya m gakwaga mee ya kpagide ọchị ndị mmadụ achịgide from ọchị ahụ onye nọ ya akọrọ ibe ya otu ka m si na-akpọ from 1000 m nawa 3000 from 3000 somebody kpọọ m ngwa ya nye m 2000 ọ sị m mba na m karịrị 2000 onye m 5000 from 5000 nawa otu a ka o si ihe niile na-agbagote m bịa nawa 10,000 for long anagide m 10,000 naga gị na-agbu onwe m mba aga m atọ na 10,000 na Chineke ọkpọrọ m ọkụ ndị mmụọ fọrịrị m egbe elu ọgbagburu m nji nwayọọ sị mba ka m na upgrade mgbagote na 15 just like that megidekwa na-eme na-aga na-etinyekwa ihe fim ndị a na-eme ma ihe ekwurekwu ụta ka m si bido nke saịdị nke ekwurekwu na-ekwukwa ebe ọ na-eme fim ma agakwa kwuo nkwụcha eme m appreciate asị m yes ị na-agbalị na Chukwu gọziri enwebere onye ọbụla m gara kwuchara na-agaghị agwa m 1 or 2 words that will keep me going gasị m jisie ike ihe imegere mma nwanne jisie ike just jide Chineke na ọ ga-adịrị gị mma nya m jisikwa ike otu ahụ ha si na-agwa m ya and one thing agba m mmecha mpụta njọ ndị gege m ntị emetekwere m ya ele saịdị m emete ha nwere ike kọmentị ya saịdị a ikwufere ofe saịdị ị gara ikwu ihe ị kwuru mpikikwa correction mmekwa ma na-agbaziri onwe m sị mba aga m eme ike and ekwukala m kwuge kwigo onwe m na gain kwigo onwe m n'uru kwigo onwe m na mma kwigo onwe m na ndụ ebi ebi Chukwu dị egwu
chai ekwurekwu nke mbụ ọ dị ka echicha ya echi gị ekwurekwu nke mbụ Chief Imo n'ala Igbo. I'm telling you. I know. Ha aba akụkọ gị o nwekwa ndị ọ na-akpalite mmụọ ha etu isiri wee malite maka ọtụtụ ndị mmadụ si kedu ka isi wee wapụta ọ dị ka mgbe ị nawaziri 10,000 ka ha bidozi n'ụwa ụda gị maka na gba ha amaghọ mgbe ị na-ana 1,000 na 2,000 o nwere sisi jụọ gị ego ole ka ị na-anazi ugbu a ị na-anazi na milimili ana m ana ego based on ọrụ. Enwere m any artist ọbụla sị gị na ihe a fixed price onye ahụ eke ebidoro ịghọtago. Enwere m fixed price, o dipendịrị onye kpọrọ m. Enwere na maka ihe dị ụta ka m consider abịa mere gị ihe a m were mma gbupụ onye ahụ olu. No mmewota ahụ ọ gaghị atọ ụtọ. So ana m a-consider mara onye kpọrọ m, mara nga aka ha ya. Enwe onye wu your serious fan, onye likiri ihe ị na-eme, ha sị gị biko mma m wu your die hard fan si anwụ. Chai netwọk Chief mere okwu ime isi ọ dị ka mmadụ na-akpọ ya BBC News Igbo kịka nọ netwọk Chief Imo dịka ọ na-eme isi kweke mana nsogbu adịghị, ọ dịka ọka nọ ya. Anyị na ya ga-emecha ya bụ mkparịta ụka ọsọ netwọk na-eme isi otu ọbụla ọ masịrị ya ma isi ịlaghachitago Chief Imo ị na-anụ olu m? No, ma'am. Yes, I'm hearing you. I'm hearing you. Yes. No, come near when you see one kill. Oh, yeah. Adịmma ịma anyị na-ekwukwu na etu ọrụ si wee bịa ka isi wee na mana o nwere onye ọ dị ka onye achọ inye gị ọrụ ọ sị gị gwa ya range ebe ya gị mana ndị Igbo na-asị na ebe aka ruru nwaanyị ka ọ na-ekowe di ya ọ na-atụkwasị di ya ka ọ na ọ ga-eru ka anyị hapụ ikwu ya nga ka ọ daa adịla ka ka anyị hapụ ikwucha ya ebe a ka ọ daa adịla ka o nwere ike mee m ihe na-akpọ DM ya DM ọmụ n'ime ka anyị kpaa nke maka na eyiri m ọnya dabanye achọpụrụ m isi gị na anaghị ere ahịa na BBC Igbo mana ịdị dabanye n'ọnya ahụ nsogbu adịrọ. Daalụ. Thank you. Daalụ. Ị ka nọkwa na BBC News Igbo anyị na Chief Imo na-enwe mkparịta ụka. Chief Imo na-akọwara anyị etu o si wee malite ụwa ya nọ ekwurekwu ọ dị ka mụrụ ya ma ekwurekwu nne ya ama m ka nne ya nwa ihe m chọdịrị ịjụ gị nne gị mgbe ị malitere ekwurekwu nne gị ọ sị gị nna ị na-agbalị onye ekwurekwu jisi ike ekwurekwu ka eji eri nri kedu ihe nne gị gwara gị mgbe ị malitere? Funny enough, my mom, ihe ọbụla m na-eme taa is my mom, even as old as she is now. O nwere mgbe ọ ga-awụ some people chọrọ m bịa n'ụlọ ụdị njakịrị ọ ga-ama ha ụdị okwu ọ ga-ekwu ha sị hee ọwa ebe a ka ihe achị mma m ụwa ọwụ na ọ gara school ọwụ na mma m gara school ọ kara iwu a good actress. Even enwego most of my films like ihe ejije m ndị ụfọdụ m nya tụọ ndị ụwagharị gịtie action ọ ga-ekwu ekwuo ma nke asị ya ekwule mana ha sị ya ma o zuole hapụnụ m mkpụrụ m ụka hapụnụ m nwa m nwe m ọnwa fim nwa m hapụnụ m mkpụrụ gị mara na ihe a si n'ọbara. I am telling you. So I am so adị m obiọma na-akpa m nke ọ dị ukwuu that na ihe niile m na-emewu ọ ihe mma m na-eme ụfọdụ m lecha ihe niile ndị ama gị na atị m ma gị na-awọbịa n'ụlọ anyị ya nọrọ ọdụ ya na-ege mma m ntị mma m tupu okwu okwu ọ tụtụrụ tii n'akpa enwe mgbata ị ga-eme fim ya bupụta were ya na-eji na-emekwa ka ọ na-aga aga. So yes, so she also ọ kwadoro m from day one. Ọ dị mma ị mana ụmụ nne niile dị na-akwado nwa ya ka ha kwuo ekwurekwu mana ebe ị kpọtagoro Magị aha ugbu a ka anyị banyekena n'okwu Magị. Kedu ka Magị siri wee pụta ụwa? Aha maha m echa amụ ya mahakwanụ nne mụ ya kama na etu mana ya shiri ma aka m nwere ike ikwu mana okwu o shiri fụkwa ụwa
nwa m na leko aga m akọwali. Yeah. Ọ dị mma. Kedu ka ọ nwere onye siri m jụọ gị ma gị ọ nwunye gị? Ma gị abụrụ nwunye m, ma gị bụkwa nwunye m. Ihe m ji si na ọ nwunye m sịkwa na ọ bụrụ nwunye m. Abịa n'usoro otu omenala Igbo si alụ nwaanyị, ya onye enwere ike sị nwunye nwanne m nwoke ugbu a aga m akpọ ya nwunye m, my wife. Like ahụtara m so many of them nọ here na watch ndị nwunye. Na-ekiri. I cannot, mana mma mkpọnwụ ha alakpu ụra. Ha bụrụ nwunye m, mana ha bụ nwunye m by tradition. Ọ nwunye nwanne m bụ nwunye m. Nwunye my uncle bụ nwunye m, ịghọtago. So ma gị wụ ọ wụ onye Imo steeti. Ọ wụ onye Ihitubo. In fact, ịgwa gị eziokwu, akpọgide m that lady ụgwọ. Mgbe a na-asị mmadụ ịkpọ mmadụ asị, onye na-amara onye ọ, ị na-afụ ya, you hate everything about that person. Anara m eje anya mfụfị ma ọ nọ na ya then because she started before me. Mfụfị ma ọ nọ na ya ma ewepụ ya. To the extent mụnwa na iwe mechara m mfụ paket jaket fim ọ nọ na ya nọ na be m nwere rezọ chapụ iru ya. No, ihe m na-agwa gị na abụrụ. Network biko lulu. Ana m anụ ihe na-ekwu. I'm hearing you clearly. Yeah. So, ma gị mgbe a na-asị ebila okwu n'ọnụ otu onye, gị nụ na nke onye a, gị nụkwa na nke onye a, makasị ikpe n'ọnụ otu onye, gị mejọọ, gere ebe a, gị kpọkwa onye. Chere. Tupu ị gaa ikpe n'ọnụ otu onye, gịnị kpatara, gịnị mere iji wee kpọta ahụ? Na social media, ọ bụ na anyị bụ ndị Igbo nwere ya nọ na Nigeria ugbu a na-amaghị ọgba aghara nọ na social media since few days now. Ọ na-ahụ ebe ọ na-ahụ ebe a. Anyị nọ this side, anyị anụbere the other side. Onye ọbụla ọ na-eje ọjị na-ekwu otu o siri sọ ya, mana ọ ga uche nwa ka uche dị ụzọ ekwute okwu ya. Ịma the director aghọchara dị okwu wee kọwa this lady kọwa nwere ihe ọ na-ekwu fọrọ n'isi, nothing good, nwere okwu mkpụrụ ihe dị mma ọ kọrọ n'isi nwaanyị a. Amara m onye ọwụ, yes, amara m onye ọ, but akụkọ niile a kọrọ n'isi ya nwere akụkọ na-eshi ishi, akụkọ ya na onye ọbụla nụrụ ọ na-agba ntị wowowo. And anyị nwa bụ ndị Igbo, o nwere ụdị ndụ anyị kwesịrị ka ụmụ nwaanyị anyị na-ebi. Ụmụ nwaanyị anyị kwesịrị ịbụ ndị azụrụ azụ, n'oge awa ịkpa agwụgwa CS nwa azụrụ ya azụ. Mana akụkọ akọrọ n'isi this lady bịara m emume ma akpọ ya asị nke m na-amụrụ ote m ga-esi eme ya. To the extent na akpọgidere m, ahụbeghị m ya anya physically before, m na ahụbeghị anya otu a, mana hatred ahụ bịara ruo m n'ọkpụkpụ until one day mgbe Chineke sị na akwa mgbochi ga-etiwa, mgbe Chukwu sị na a ga-atọpụ aka agbụ ekere nwa mgbe. Okay. Mgbọsị Chineke sị that na a ga-atọpụ agbụ ekere nwa mgbenye. O nwere ihe fim ejije anyị chọrọ ime na Lagos mgbe ahụ. So ma akpọwa na on my way, the woman akpọ m sị m kedu ndị nọ n'ime, kedu ndị artist ndị ọzọ a ga-eji eme ya bụ ejije. Nsị ya na ọmụnwa mgbe ahụ enwebere onye m onye nwụ, mgbe ahụ ekpebedo m ekpere iwu Chief Imo. Nsị ya na ọmụnwa na the marketer nwe the film. Ekwere m agwa ya na Ọsọfịa na onwe ya nọ na dị ọrụ, Nche nọ na dị ọrụ, because of how rude and how arrogant she was, you know. So mgbachie nkịta ọsị m mba, ịma na ndị artist anyị mgbe ụfọdụ ọ na-agwa onye
Ah. Chifimo. Chifimo. Chifimo, ị na-anya nnekwu? Yeah. Ana m anụ gị. Netwọk gị nwere ka o si ile anya ndị mmadụ na-ede na ha anaghị anụcha ihe ị na-ekwu. Netwọk gị na-emecha isi ọ naghị adabacha ọfụma. Ihe ga-emerụ Chifimo, ọ bụrụ na ihe m na-ekwu, aga m ewepụ gị ugbu a weghachitekwa gị azụ. Amaghị m, netwọk adịghị mma chachacha, anyị anaghị anụcha ihe ị na-ekwu ọfụma. Ndị mmadụ na-ekwukwa na ha anaghị anụcha ihe ị na-ekwu. Ka m wepụ gị weghachite gị azụ ka anyị mara ka netwọk ga-aka mma. Hụkwa anyị nwa mere ya, hụkwa netwọk. Netwọk mere, ọ bụrụ BBC Igbo ka o si n'aka. BBC Igbo, ọ bụrụ BBC Igbo bụ netwọk eji eme data na Naịjirịa. Anyị ga-akpọghachitekwa ya azụ ọzọ maka netwọk ya na-enye nsogbu, mana unu na-anụ ihe mụ na-ekwu. Ọ bụrụ na ị na-anụ ihe m na-ekwu, ọ dị mma. Fajuzie si na ya na-anụ ihe m na-ekwu. Sumwa si na nwa BBC Igbo a na-achọ okwu na oge ọbụla ọ na-agba mmadụ ajụjụ ọnụ na ọ na-ajụ ajụjụ miri emi. Ka ihe ịchọ ka m na-eme, ọrụ m ka m na-arụ, lekwanụ m anya. Ị chọrọ ime anyị gbacha ajụjụ ọnụ, onye anyị gbara ajụjụ ọnụ nwe ihe ị ga-achọpụta gbasara ya, ihe ị chọrọ. Ọnwa na otu anyị ga-esi eme ya ka anyị kpaghachite Chifimo. Ekele m gị maka ihe a gosiri na ị na-eso anyị nke ọma. Biko jisi ike na-eso anyị ka ị na-aghọta ihe miri emi gbasara ndị niile anyị na-agba ajụjụ ọnụ. Nke ahụ bụ ezigbo ihe. Daalụ rinne. Biko na-esosi anyị ike, gwakwa ndị ya adị unu ka a na-esosikwa anyị ike. Anyị na Chifimo nwere mkparịta ụka. Netwọk ya na-emechi isi kweke. Ụfọdụ n'ime unu si na unu anaghị anụ ihe ọ na-ekwu, ya mere anyị ji wepụ ya ka anyị weghachite ya azụ ọzọ. Chifimo, biko sonyekwere anyị ọzọ ka anyị weghachite gị na ya bụ mkparịta ụka. BBC News Igbo ka ị nọ. Aha m bụ Chimezie Uchagbu. Mana ọ bụrụkwa na ituo m eze nwaanyị nchọ ihe m na-enyetụ gị, Chifimo alaghachitela azụ ka m kpọghachite ya azụ. Netwọk ya na-enye nsogbu. Biko mgbasa ozi a na-agakwa na Facebook oge ọ na-aga. Nnọọ. Ndewo. Ị na-anụ ihe m na-ekwu? Ya, abatago m. Ana m anụ. Netwọk gị bịa na-eme isi kpakam. Ya, abịakwara ịma na apakịrị m somewhere like I said. Abịa m drive ọkwa out. Ọkatụla m. Anyị nọ n'ụzọ na ka anyị gbamikwu agbamie. Ọ dị mma. Ịma na ị nọ na-akọwara anyị etu gị na Maggie si wee etu gị na Maggie si wee mata tupu netwọk a nsogbu. Biko gaa n'ihu na ya bụ ihe na-akọwara. Ime ihe agba ajụjụ ọtụtụ ndị mmadụ na-ezitere anyị ma gị nwunye gị ajụ gị. Biko gaa n'ihu kọwatara anyị etu gị na Maggie si wee gaa ọzọ. Frank Ezinwa, ị na-anụ ihe na-ekwu? Netwọk anụ. Ma mkparịta ụka anyị na ndị ọzọ mere, ọ na-aghọta na ọ bụghị anyị nwa ka o si n'aka. Ọ netwọk, ọ bụghị steeti. Anyị ga-ajụ ya nke ahụ. Fajuzie Maggie na-asị Maggie ọ bụ nwunye gị? Ọ sị na Maggie abụghị nwunye ya. Ọ akụkọ ahụ ka ọ na-akọrọ anyị tupu netwọk ya amalite inye nsogbu. Chelsea Austin si Chief Imo, kedu mpaghara Imo steeti bụ? Chief Imo bụ onye Umuduru Ekwe na Imo steeti. Mkparịta ụka na-agakwa na Facebook dịka ọ na-aga na Instagram.
onye nke a sị na ya nwa akpọrọ Imo asị biko akpọzina onye ọbụla asị ọ dịghị mmekpọ mmadụ asị official kings ka ọ malite n'isi etu ya na magi si bido nke ahụ ka anyị chọkwara ka ome mana netwọk ekweghị last born mama Joyce eze nwanyị Igbo onye ebe ọmụabi ka a bịara ịgba ajụjụ ọnụ no nwa nkịtị mposi ọzọ ka ya nkọ nke ahụ Helpless Gallery si onye ọkpa ọchị kacha akpa ọchị ọ dị mma Chizzy Johnson biko ekwuzila ụdị okwu a Golden Tallest ekwuzila ụdị okwu ebe a ya na ha anabata ya Chizzy Johnson si magi ọ bụ nwunye gị ọkwa ya ka ọ na-ekwu maka ya ka anyị kpọghachite ya azụ ka anyị na-ekpe ekpere na netwọk ya adịgo mma ugbu a BBC News Igbo kịka nọkwa biko akụkọ anyị taa bụ etu gọvanọ dị iche iche na mpaghara ala Igbo si wee na-akwụ ndị na-arụrụ ha ọrụ ụgwọ ọnwa ndị na-arụ ọrụ na steeti ha ụgwọ ọnwa o nwere ndị ji ụgwọ ka o nwere ndị na-akwụ ụgwọ ọnwa ọfụma nke ahụ bụ isi akụkọ anyị taa maọbụ na ị gaa na webụsaịtị anyị bbcigbo.com maka ọtụtụ ndị mmadụ ezitere anyị ozi na-eti mkpu na eji ha ụgwọ na-akwụ ha ụgwọ na-eme ha nke na-eme ha nke ọzọ ọkwa ya mere anyị ji wee na-enyoba anya n'ala Igbo niile mara etu ọchịchị si aga ebe ahụ ọ bụkwa na ị nwere ozi nwere ịgwa BBC Igbo gbaa mbọ zitere anyị ya na DM anyị na Instagram maọbụ na Facebook ọ bụ na ya azaghị gị ozugbo anyị ga-aza gị anyị ahụbekwaghị Chief Imo anyị na-atụ anya na ọ ka ga-alaghachite azụ ka anyị na ya mechaa mkparịta ụka maka ihe ọ na-agwa anyị dị ezigbo mkpa akụkọ ọ na-akọrọ anyị enwebeghị ebe ọzọ anyị nụrụ ya mbụ nwebeghị ebe ọzọ nụrụ ya mbụ ọ ya kpatara BBC Igbo ji bụrụ ekwusi ọbụla mgbasa ozi ebe a ka ị ga na-anụ ya etu o si ada agbụa ka o si adị ọkụ etu a ka anyị si ewetara gị anyị anaghị ete ya ude maọbụ tinye ya ose na ihe ejiri mara BBC eziokwu ebe ọ bụ na Chief Imo anọghachite ha azụ aga m aka anyị gbubitu ya ebe a gaa kpaa mara ka a ga-ahaziri ya netwọk ya ka anyị werekwa ụfọdụ ihe ndị unu na-ajụ Guest Chidi eze nwaanyị kedu ihe a na-akpọ netwọk n'Igbo biko Guest Chidi ọ bụ na ịgwa anyị ha na-akpọ netwọk n'Igbo ọ ga-amasịkwa anyị ụwa maka na ọnwụghị onye Igbo mere netwọk ghọtara netwọk bụ ihe ọgbara ọhụrụ Igbo amaghị ya ya mere anyị ji akpọ ya netwọkụ ọhụrụ netwọk ka esi akpọ ya na bekee netwọkụ etu a ndị nne nna anyị ha nne ochie gị ga-esi weta ka esi akpọ ya netwọk ịghọtago Chief Imo ka m nwakwa ọzọ mara ka ọ laghachitela azụ Chief Imo ka anyị na ya nwere mkparịta ụka ọ bụrụ na ugbu a ka ị na-esonye anyị netwọk Chief Imo na-eme isi ihe dịchahụ mma anyị ga-adọbiri ya ebe a ka anyị na-akpagharịa anyị na-akpa ka anyị mara ka anyị ga-esi wee hazi netwọk ya Guest Chidi tụgidela ai eweli iwe nwanne m eweli iwe eweli iwe last bus ka anyị kpọta magi ọzọ nsogbu adịrị anyị ga-akpọta magi anyị na Chief Imo kpacha anyị na magi akpa ụbọchị ọzọ Chimezie ịmaghị asụ asụsụ Igbo ịmaghị asụsụ kedu ihe a na-akpọ netwọk n'asụsụ Igbo gị nwa na-asị na m amaghị asụ asụsụ Igbo edere netwọk dị ya na bekee nene ya na Igbo nwoke ọma ebe ọ bụ na m amaghị asụ